ọbasi bi n'elu, ndị nna nna anyị ọhaneze ndị Igbo, lekwa na ọjị maka na ndị Igbo kwenyere na onye wetara ọjị wetara ndụ. Igbo kwenyere na ọjị anaghị anụ asụsụ Bekee, ihe ọjị na-anụ bụ asụsụ Igbo. Ọ bụ ezie na Yoruba na-akọ ọjị, ndị Awụsa na-ata ọjị. Anyị bụ ndị Igbo bụ ndị na-akwụnyere ọjị ugwu ma na-emekwa omenala dị na ya. Ekele m gị Chukwu okike abịa, okike kere ụwa niile, onye mee ka anyị rahụ wee teta, maka na ọ bụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Anyị na-arịọ ndụ ndụ nka nka, ndụ mmiri, ndụ azụ, mmiri atara, azụ anwara, ọpansị akpa aja, aka nchi na aja ga-ekpu ya ọnụ. Onye chere anyị ndụ, ndụ ga-eso ya. Onye chere anyị ọnwụ, ọnwụ ga-eso ya. Onye chere anyị ọdịda, ọdịda ga-eso ya. Onye si na anyị ga na-aga n'ihu, ọganihu ga-abụ nke ya. Okike kere ụwa niile, ọbasi bi n'elu, Chukwu okike abịama, chekwaba anyị ma kpuchite ụmụ Igbo niile ebe niile ụwa sọtụrụ. Ya mere ntinye ka anyị ga na-etinye, ya ga na-ewepụ ewepụ. A sị m onye zụọ nwa zụọ ya ma lee ya nka. Nkiri nkiri ka a na-ekiri odida gaghị eji odide eli ozu. Ebe bere ugo bere, nke si na ibe ya ebele nke kwapụ ya. Ọ hụrụ nwa mmadụ hụkpa anya, akwa nwa agaghị ebe na be ya. Ọbasi bi n'elu, anyị na-arịọ udo, anyị na-arịọ ọganihu, anyị na-arịọ ogologo ndụ na ahụ isi ike. Ya mere dịka anyị na-atọ ọchị a, ka anyị tata ndụ na ahụ isi ike ise. Eke taa ọjị, Orie taa ọjị, Afọ taa ọjị, Nkwọ taa ọjị.